The time now is 5:26 p.m. in my own local time. Ụbọchị tata bịa bụrụ afịa afọ bụ Monday. Ka m sị na m ga-eme this video a special day like this. Unu na-anya ị ga-afụ n'ọmụ na nature nọ mmiri na abụsịkwu and asịkwa m na m ga-eme this video tata. Kedu ife m ji eme this video? Unu na-afụ this news a kịta dị na my post a si from onye a na-akpọ gịnị former head of state bụ Gowon. You understand me? Now, sometime o nwere ife ọ ga-abụ m na-afụ like this, ana m ajụ onwe m ajụjụ. Do you know the ajụjụ? Kedu ife ọ ga-abụ that na some people ga-emesịa mistake but you stand up, you take the responsibility of that mistake family tender ka fa nwee ike tender apology ọ bụrụ ha problem. Now, na ife dị na this news, ama m na unu ga-afụ, some of unu ga-afụ gị, mana o nwere reason nji wee sị na m ga-emelili video concerning this issue of Gowon n'ife okwere. But ọ sị that na Biafran war was a difficult necessity to preserve unity Gowon. So ife eji wee pụta wee slaughter millions of ndị Igbo because actually keep Nigeria one. Now, what is going on today? Na the same Nigeria Africa fight ka keep war one. Na ebe ka Ojukwu nọ today, Ojukwu abụnọlọzi ya, Ojukwu abụrụgo onye nwụrụ anwụ. Ịma na ihe na-eme some of us bụ ndị Igbo bụ that na anya nọrọ into history. Ịghọtago? To ịmụ ebe problem a isi. Afụgo m a lot of ndị Igbo a ga-abịapụta like this. Ife ebe a na-ebure m Ojukwu. Na Ojukwu caused the war. Mana ọ bụ na ị gaa into history, which mụnwa agago uti ọ daa ajụjụ njụgasị, ị ga-aghọta that na that war afọ is unavoidable war. Na Ojukwu anwele ka o esi wee escape nwe because of gịnị? Na o nwere agreement Gowon na Ojukwu richiri n'ebe a na-akpọ aburi na Ghana. Na kedu ife bụ that agreement and kedu onye breachiri the agreement? Nigerian government under Gowon's leadership ka ọ batara Lagos. I don't know if you get my point. Mana so many of us bụ ndị Igbo amala ife a na-agba gị today. That is why I ga-abịa foto na-afụ some of our people ebe a na-ebure m Ojukwu. Mana Ojukwu nọ Nigerian government buru ndị ọgụ bịakwute anyị mabụ ndị Igbo. And today Gowon is saying na anụrụ ọgụ afọ ka e wee keep Nigeria one. Wee jide ndị Igbo wee sụọ anyị akwụ. Then after ka asụchara anyị akwụ, how many years after the war today? Go to Benue State. Is Nigeria one? Go to Plateau State. Go to some part of Western Nigeria. You go to some part of Eastern Nigeria. What is going on? Amara m the reason why Chineke ji wee kadebe ya ndụ o nwekwara ike ọ ka ya emecha kọwalụ mụ na gị na-abụ nke bụ eziokwu. Do you understand me? Because ihe ya make sense to me. Na ife eji wee jide ndị Igbo wee sụọ anyị akwụ because a chọrọ idebe Nigeria one. And after ka anụchara ọgụ a ga-edebe Nigeria one, what is happening? 3 hours ekwuru okwu ya anyị afụla ya. Today na Nigeria na South East mụ na gị na-abụ na onwere any tangible federal investment na South East Nigeria. Na ọ bụ Nigeria afọ anụrụ ọgụ ka e wee debe one. Nigeria afọ adị na ọdịgo one today. Today go to some northern Nigeria for the kind of buying that is going on over there. The last one nkịta nke Benue ma Pope tiri ọnụ and ọ dịka Pope itinye ọnụ mere Tinubu ji wee kwuo ife okwu. Kedu ife jikwana Tinubu itinye state of emergency na Benue State? Best known to him. Mana etinye the state of emergency na Rivers State just because of political issue. Nwa onye Igbo na-ege m ntị, start going into history ka i wee ghọta ebe nya bụ mmiri si wee bụpụ Igbokoro. Ifuru ọgụ afọ anụ Ojukwu enwere option
because ọ bụrụ Ojukwu bụ ọgụ wee bujele ndị Naijiria. Ndị Naijiria bụ ọgụ after ka agreement ya na Gowon reachiri ka Gowon break that agreement. Gowon apụtago tata gwa gị that na ọnyanwa breach that agreement atara Ojukwu ji wee jụ na kedu ife bụ that agreement ya afọ na anyị ga-anọ na federalism. Do you understand me? Regional government, every state then the independent. The same okwu ahụ aka na-ekwu elu tata mụ na gị na-abụ nọ mana ị ga-apụta ebe ndị mmadụ ya na-ekere m nọ botu ndị nwa bụ ndị Naijiria ma ndị ugwu ma ndị Yoruba na-ekere m na Ojukwu caused the war. How? Chefuo kedu onye buru ekiri the agreement the aburi accord enwere ọ ya abịpụta n'afọ ebe Ojukwu siri na asị gị na ọ na-aburi we stand. Kedu onye break that agreement? Mana so many of them na-ebure m Ojukwu today. Anụrụ ọgụ ka e wee keep Nigeria one wee jide millions of Igbo wee sụọ anyị ahụ. Dewela anyị n'ọya anyị na-aya today. Dewela anyị n'ife a na-akpọ identity crisis today. Jide ancient landmarks anyị and the ancient building anyị niile wee destroy ya. Mere a lot of us sef amapozi aka niile aka ekpe anyị. Ọ bụ na ịghọtalụ ihe ọgụ Biafra mere ndị Igbo, go and ask question. Go and ask question. Identity crisis ị na-anụ na-apịa na old Eastern region today, ọ Biafran war kọsụrụ ya. Today onye dịka Gowon achọbere ya admit na ọnyanwa batara ka after the agreement na aburi accord na Ghana na after ka abata na anyanwa change ọnụ according to the information asị na o nwere call o nweta asị anyị ekwekwane mana ya agree go sign ya. Do you understand me? Today ọ chọrọ ya admit that thing, ọ chọrọ take that responsibility. Nekwa ife mee na onwebere nke ọ chọbere ibu eziokwu na-apụta asị na anụrụ ọgụ ka e wee keep Nigeria one. Today aka na anụ ọgụ ka e wee keep Nigeria one. How many soul ka a ga-sacrifice na a na-keep Nigeria one? I'm asking. Like I said before, so many of us amara ebe problem is. And but so when I'm not gonna about ya, I got the free. Another challenge mụ na gị na-abụ onye Igbo na-enwe today were our leaders in the southeast. M na-agwa gị the truth. Southeast leaders bụ another problem dịka cancer virus nọ n'ala Igbo. Because without them, imebe the right thing, we are going nowhere. Let me stop here. But actually, ihe njem mere gị vidio ka ị wee ghọta na the ọgụ afọ anụrụ na onye bụ the architect of that ọgụ bụ Gowon. Because ọ bụ na ọ abided by the rules and the agreement ya na Ojukwu nwere, Nigeria kara ịgago far more than where it is today. Ọ mụ na-agwa gị ya, ọ bụ na ọ kwetere na agreement ya na Ojukwu ka a natara because of the crisis and katakata na-eme na Nigeria at that time, na ekwetere na the two federalism and that agreement ya bụ ya na Ojukwu nwere. Anyị ama nọ n'ome mụ na gị na-abụ nọ today. Today everybody is advocating na-esi kee obodo ka onye ọbụla azaba afa nna ya. Ekenekwe m unu, share this video ka emesịa.